Bịa tie isi ebe a, bịa tie isi ebe a ka m gbuo gị. Mụa ka ị na-akwa aka. Ị chọrọ mmadụ niile ka ihe apụta na bịa n'ezuzu. Nwoke m, nwoke m. Ọ bụ na egwu adị atụ gị, bịa tie isi. Apụta ihe niile dị n'ime na ụnụ amara nwa ebe a n'abalị a. Kedu ihe mere unu? Ihe ma gbuo gị. Ifu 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 ndị ọta gba m ebe o si. Bụrụ okpu ka ndị a na-akụzi na village. Esi m toilet na-apụta o. Mfe onye nwoke na-abata n'ime room. Amara m onye m na-ajụ eko ebi ya. Ọ na-asị m ka ebe mọlet nọ. Nsị ọga ka onye bụ. Ekwe agwa m onye ọ bụ. Onye a bụ landlord, onye maha onye ọ bụ. Ọ gbasa m o. Ihe mgbe ji wee nwe mora nabata ọ na ọ maka na o tego nji ụgwọ ụlọ. Ike ji nwayọọ. Ọ ga-abịa ti isi ebe. Just dọkịta ndị ti isi ebe ka m kpọọ gị. Bata n'ime, bata n'ime, bata n'ime, bata n'ime. Ị na-asị napụta m. Eyo. Landlord, sorry. Si ah, sorry. Sorry. Landlord, biko, ewe n'iwe. Mana onye ọbụla nwe nkịta bụ ka o si ya ahazi nkịta ya. Rapping not as strangers. But it was unfortunate that day bịa. Anọghị m ya. Anọdụrụ na chain mgbe ị bịa. Eh? Mọlet. Ọ mụ ka ị na-akpọ nkịta. Ọbụla ọgụ ndị sị enyi na landlord. O, anọ na chain that day. Ọnya meju ya dị ọ na-anwụ ọ dị. Ego gị a ifo. Ifo bụ 78,000. Ọ dịgo ọ dịgo 75 kịta ọ dị adị kịta catch 75,000. National next week o zuo 78 ka m nwetara gị ego gị. 3,000 ka ọ fọ ka o zuo. Ya plan. Isi na ego ole? 75,000 naira dị ntị naanị. Ji ebe a. But ọ ọ ọ ọ ọ Nye m ya, nye m ya, nye m ya. Ọ dị n'anya n'ebe m na-edebe ego. M nwetara gị next week. Onye ya kịta ka m jidere aka. Next week nwetara gị ego gị 78,000. Oh. Near December, gbakwa December na next week. Ama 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 m na ihe na-akụ eri ya na-abụ ka egbagwojuo m anya. Mana no Jupiter ga-eme ụnụ arawa n'ụlọ a n'abalị a. Landlord, biko, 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 next week ngwelego gị chie gị n'aka. Pin ama mpụ na ya. Gbọ, pin ama mpụ na ya. Onye ọbụla weghachi ya. Mgbe gị na ma gbakwa December. Biko, yọ landlord, biko, yọ landlord, biko. Yọ ya, biko. Eh? Landlord, sorry. Metụ aka n'akụkụ afọ, metụ aka n'akụkụ afọ. Landlord, sorry. Metụ aka n'akụkụ afọ. Landlord, sorry. Ọ na-aya gị, landlord, o. Ọ na-aya gị. Ọ gbalụ gị anyị. Gbalụ anyị ịdị n'ọnụ ọnụ ka ikpu ezi. Ewe n'iwe, ewe n'iwe, ewe n'iwe. Zaa nnọọ iru ka e buru baptism n'iru. Ọ gbalụ. Don't worry, next week I will tell you gị nwanne m. Ọ na-eke ebe m will tell you ego next week. So, It's not nwunye gị bi ya. eh, eh. Mmekọta afa gị. Rapụ afịa, rapụ afịa, rapụ afịa. Enwere. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya.